Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metara. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ọha hụrụ buputere obojiri ya ka ọ ga-abụ onwe ihe gbara kparakpata ka o gbuo ha kparakpata. Ihe kpatara ndị dimkpa ji eji mma mgbe aha aga ebe ọbụla ha chọrọ ịga bụ maka na ọnwụ jupụtara ebe niile oge ahụ. Ndị ajọ mmadụ na-achọ isi ha ga-egbuta mgbe ahụ jupụtara ọhịa na ụzọ, tinyekwara ụmụ anụ ọhịa dị iche iche obi ha jọrọ njọ na-achọ onye ha ga-akpụrụ na ndụ. Ọ bụrụ na mmadụ ibe gị echeghị gị n'ụzọ, anụ ọhịa echebido gị. Onye ọbụla na-eche onwe ya nche oge niile, maka ọ bụrụ na ịrachaghị ọnụ gị, ụgụrụ anara gị ya racha. Ụmụaka na ụmụ nwanyị anaghị aga ebe tere aka naanị ha ma ọ bụrụ na ọ dịghị dimkpa so ha. Ọ bụ ya kpatara ha ji anyị n'igwe aga ebe ọbụla ha na-aga, ma ọ bụ anyị n'igwe ala mgbe ọbụla ha na-ala. Chiji bidoro nwa ọhịa ha ebe ha na-eche ọha hụrụ n'ime ọhịa. Ha nọkọtara chebe ma ọha hụrụ agafeela tupu ha abịawa, mana ha sị mba, na ọ ga-anọ n'ụzọ n'ihi na ha hụrụ ya n'ahịa ka ọ na-eresi ndị mmadụ ihe tupu ha bịawa ebe ahụ ha nọ. Mgbe ha na-atụgharị uche n'ihe ndị a, ka nwa ọhịa lepụrụ anya were hụ ọha hụrụ ka o bu abụ anwụrụ ya n'isi na mma o ji n'aka zọrọ ije na-abịa. Nwa ọhịa kpọọ okechi na ọnwụ ha wee gosi ha ọha hụrụ ebe ọ na-abịa ka mmọnwụ Chiji bidoro. Ha kwee n'isi dị njikere chere ya ka ọ bịarute. Ha makpucha n'ala. Ọha hụrụ ruo ebe ahụ ha nọ, ha gbachi ya nkịtị, ọ gafee nwatakịrị. Ha wee jiri nwayọọ wee gaa gụchie ya. Abọ ahịa ya o bu n'isi dapụ n'ala. Isi anwụrụ ndị o lefọrọ ụbọchị ahụ wụsacha nọrọ iche iche. O tie mkpu gbaa nịkanịka ka ọ zọpụta onwe ya. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta